Ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo, orie ọma nọ, anyị apụtakwara ọfụma. Tata bụ orie, taa bụ ụbọchị orie, bụkwara ụbọchị ndị mmiri. A sị m ka chi orie tata retara anyị ndụ, retara anyị udo, retara anyị ọganiru. Anyị gbuo n'ihu ka anyị bute ihe ọma, anyị gbuo n'azụ ka anyị bute ihe ọma. Ngozi ka m si ka ọ na-emela onye ọbụla na-achụ anyị ga-ada, maka na o nwere onye anyị nọchiri ụzọ. Nke anyị ka anyị na-achọ. A sị na nwata chọba nke ya ọ bụrụ ajọ nwa, mana anyị si na anyị chọba nke anyị na anyị achọta. Anyị siri ọfọ tigbuoro anyị ndị iro, ana m erere anyị ndị amoosu. Ụta nsi kwuo ya ka ọ ga-esi dị ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ụmụ Igbo, ekenekwa m unu. Isiokwu nji maka ya wee bịa tata bụ orie. Bụ o nwere ihe na-eri m arịrị mgbe ụfọdụ n'ebe ndị Igbo anyị nọ. Ya bụ ihe na-eri m arịrị bụ na mmadụ nwere ike ịpụta n'ọfọ years na-ata afụ, a na-asị onye ahụ na o nwere kọọlụ, ị na-ekpekwa ekpere nwa na ị na-ekpe, ịhụ ihe ị na-ekpe na ekpere nwa. A sị na a na-eje mountain ebe a, iburu ụzọ ihe ọbụla a sị na a na-eme, iburu ụzọ, just to be able to develop yourself. Mana ị na-anya ifu na ife na-ebe aka na-ebe, ụzọ na-akpọchi aka na-akpọchi, ọnwụ na-abịa aka na-anwụ, nyanya aka dị, ihe arụ mkpagbu aka dị. Ole mgbe ka ọ ga-abụ ịnọkọta ikpe onwe gị, duo onwe gị ọdụ? Nke bụ eziokwu bụ na onye ụkọchukwu gị maọbụ onye pastọ gị nwere ike, ma ya gwakwana gị si gị na ọmụmụ ọdịnala na-akpọ gị. O nwere ike ọ sị gị nọọ senti nke a mụọ nke a na-akpọrọ gị ka imebe healing, ma na-akpọrọ gị ka imebe deliverance ma of evangelism. Mana gịnwa ka m na-ajụ si, for that period of time imebere ihe aha, onwe gị ihe dị iche na ndụ gị. Achọrọ m ime ka ụmụ Igbo mata na o nwere mgbe ndị ụka ọbịa bịara wee hijack ya ọdịnala dị n'ala Igbo, hijack ya our mentality and mindset, brainwash ya anyị, and they reinstalled another thing into us. But this time, if I nọ na kịta bụ oge anwụ, enwere massive awakening n'ọdịnala Igbo. Enwere massive awakening n'ọdịnala Igbo. Onye nwa bụ iji wee ịnanya ifu na ndị eze nwanyị na ndị eze nwoke karịzi among youth. O nwere so many things ị ga na-eme, ma aba agwaghị gị sef na akpụrụ gị ọlụ, ma pastọ agwaghị gị ya, na o nwere so many things ị ga na-eme gị. O nwere ike ndị bi na-asị na nwa you be a strange child anyway. Maka gịnị? Mmụọ ndị na-eso gị fire na-edi stop gị until chukwa ha. Ka m gwa gị eziokwu, ngwa gị ya ịlaiki anyị ịlaiki anụ na your pastor, some of your pastors, ndị ha pịawagoro azụ ọfụma, ha ekwelu na ọ na-eme, mana o nwere ndị ha ka na-apịawa azụ kịta na-echikwazi mmụọ so ha. Some of your pastors arụchaghị agwụ. Some of your pastors akpọtụgochi ha, kpọtụ ndị iche ha, feed alụsị ben ha na ikwu nne ha. But they will not tell you the truth. Maka gwa gị the truth, what will you do? Ekwusi nye ha tight. Is it not better they teach you how to fish than giving you fish? Is it not better they teach you how to fish than giving you fish? Onye ọbụla akpọrọ ọrụ abụgoro onye akpọrọ ọrụ. Onye akpata na mmadụ nwere ike ịlụ agwụ ya, mezicha mmụọ dị n'ụzọ ya, ka na-ehold ministry,
Do you know why? Maka na ọdịnala dị mbụ tupu ụka abịa. Mana ọ bụ na imebi ya without emezina mmụọ so a ga na-apịawa gị azụ. Unless ije mebi ihe ọzọ. So ịbazie your hand agbapụta gị azụ. Gị nwa bụ onye Igbo na-ene m anya bụ onye akpọrọ ọlụ. Ife izizi ya eme azụ onye akpọrọ ọlụ bụ jee gbaa afa. Gbaa afa miri emi mara ife dị n'ụzọ gị. Magodo mmụọ dị na be nne gị ma ọ be nna gị na-akpọ gị ọlụ. Mara ebe arụsị na-akpọ gị ọlụ si. Mara mmụọ ndị ichie kpọrọ gị ọlụ ka ndị mmiri kpọrọ gị ọlụ. Kwụsị ịgagharị up and down. You as a woman, nwaanyị akpọrọ ọlụ, ị na-eje akụ aka na church. Iso na intercessory ministry. Iso na evangelism. Iso na choir. Iso na steward. O nwere ife na-esoro na church. Kedu what is happening? If you love your children, if you love your husband, this is the right time to stand up. I have seen anọ n'ọlụ a ọ na-abụ nwetagide complaints ndị mmadụ sometimes anya mmiri a na-agba m. Because a lot of people ntị ochichi ha ekwe ha mara ihe na-eme na ndụ ha before they will realize what is going on. Ọ dịgoro ha late. Ihe onye ahụ amụgo ụmụ 3, 4. Kedu nwoke ọzọ ya anụ gị ihe ekpokwa ụmụaka ahụ wee bawa na bia ka ya hapụ ụmụaka gị ahapụ gị na middle of Red Sea, middle of the sea, jebe n'iru adịghọ naba adịghọ. Maka gịnị na ibidoro n'oge chụkwaba ihe dị n'ụzọ gị. Maka na ibidoro n'oge chụkwaba ihe dị n'ụzọ gị. Ana m ekwu ya ma gị nwa bụ nwoke ma gị nwa bụ nwaanyị. Ihe na-eme this thing na-agwa gị so n'ihe na-eme na-enwe high rate of divorce na n'Igbo anyị as I'm talking to you. Ka ha bụgodo Africa ka nkwube ebe mma. Mgbe ndị otu onye ahụ ga-agbachi ya nkịtị, onye ahụ aga far, they will come to take away your joy. They will come to take away your joy. If you are a man, if it is your business that is giving you happiness, they will crush it. Ọ bụrụ na that means isi enweta ego bụ ebe your joy dị, you will lose everything. Ọ ya adịghị ka mmadụ na-eme gị. Some people ifo na-agbara na street today bụ ndị akpọrọ ọlụ. Some people ifo n'ọnụ ndị ashawo today bụ ndị akpọrọ ọlụ. Some ịpụtafu ụmụ nwoke na ụmụ nwaanyị divorce onwe ha 70% bụ ndị akpọrọ ọlụ. Mmadụ echukwara mmụọ nọ n'ụzọ ya. Mmadụ echukwara mmụọ nọ n'ụzọ ya. For how long shall we continue to leave our children to suffer without both parents? For how long? O nwere ife ọ na-abụ mebe na ndụ mmadụ. You sell your joy for your children. You stand in the gap for your children. I'm saying this so that we've saved our future. Our future generations. Ọ bụrụ maka anyị nwa bụ ndị nọkịta, but for our future generations. Onye akpọrọ ọlụ bụ onye akpọrọ ọlụ. O nwere ife imelụ. Ịnwụgodu, you reincarnate and continue. You can't run away from it. You cannot. Raining all manner of Holy Ghost fire will not save you. The best thing you will do is what? Ime gịnị? Ịchụkwa mmụọ nọ n'ụzọ gị. Ịgba afa miri emi, bido nwayọọ nwayọọ na-echukwa mmụọ dị n'ụzọ gị. Nke na-enweghị iwe bụ that I will not. I will not. Ọ na-enweghị iwe. And ha ga-eji ya wee pịawa agha azụ ikwelu na ọ na-eme. Some of our men nụrụ nwaanyị achụghọdo ese n'isi ha, agbara afa n'isi nwaanyị nụọ nwaanyị. Ebiwezi amụọ onye ha amụọ nwa nke mbụ, nke ịbụ, nke ịtọ, nke ịnọ, nke ise. Of which witness such stories na this ọrụ na-alụ. Apụtazi echi. One thing. They will first of all attack you as the man. If you na-eme bido nyebe ọkụ. Before you know what is happening, nwaanyị gbagharịwazie ọ bụ na ya bụ nwaanyị nwere ọrụ ma ọ na gị nwa bụ nwoke nwere ọrụ. Some ụmụ nwoke anara ekwe.
ka nwaanyị na ha because ndị ụka epentigo ndị ọdịnala azụ ndị ajọ mmadụ. Ha adịghị ekwe ka nwaanyị ha na ya na ha bi n'ụlọ megide lụọ ọrụ eze nwaanyị. So na ife ya emere onwe gị nwa bụ onye Igbo na-ene m anya bụ ọ bụrụ na ị ma na ịma nruo eze nwaanyị as it stands now, bido n'oge gbaa afa n'isi nwaanyị ị ga-anụ. Gbaa afa n'isi nwaanyị ị ga-anụ, maka ọ bụrụ na ị gbara afa n'isi onye anwa na onye anwa ọ bụrụ onye ọrụ, ị hapụrụ ya ka arụ ọrụ ahụ ndị otu apịagbuo gị. Ihe a na-agwa gị bụ pure. Ihe a na-agwa gị, and gị nwa bụ nwaanyị jụọ ese onye ịbụ bifo ije n'ọnwa mmadụ. Ọfụichi ndị otu gị pịagbuo ya, famili ya gasị na igbo na nwa ha ebunye gị ajọ afa, a na-agba gị ụchụ. Onye ọbụla kwesịrị na-ajụ ese onwe ya. Ọ bụrụ iwu ma ije na chọọchị pastọ si gị na ịbụ onye ọrụ, jụọ ese onwe gị know whom you are, malụ mmụọ na-eso gị, chụkwa ha ka ị nwee echi dị mma. Ka ị nwee echi dị mma. Some of you, some of us, ha nwere ike agba gị nkịtị, ị na-aga n'iru, ụwa na-atọ gị. Iche na cross go, iche na ya na-achị azụ. Mgbe ha ya esi nki everything inwe, ọ ya adịghị ka movie. You will not even understand what is happening. Before you marry ife na-eme, you've lost everything. Ọ bụgodoro self na ị nọ in a situation or in a place na ma permit m gị ịlụ ọrụ, ọ dụta ebe ị nwetara onwe gị, enwere ka esi eme ya. Ị kwetagodi na ị ya alụ, magodoro ihe bụ, magodoro mmụọ na-eso gị, chukwaba ha, kwetagodi ha, no problem. Sigodi no problem. That is what they want to hear from you, and not I will never, or you know, can't stand by. The more you are shouting Holy Ghost, the more you are burning yourself and not them. Eji m ohere a na-ekwu na asụ m Igbo, biko ọ bụrụ na ị bụ nwoke na-achọ ịnụ nwaanyị, biko gbagote afa n'isi nwaanyị ị chọrọ ịnụ. Ị bụrụ nwaanyị na-achọ ịnụ di, gbaa afa n'isi gị, gbaa afa n'isi onye ị chọrọ ịnụ. Ọ dị very very important. It will save you a lot of future damages and troubles. Ejena ka mmadụ si gị na-ekwu onye a bụ, jee ka afa si gị onye ahụ bụ. Ọ dị mkpa na ị ga-eje jụọ afa ya ese n'isi onye gị na ya na-abụ nọ, maka gịnị ada ama ama. Ọ dị mkpa na gị nwa ga-echukwu ihe dị n'ụzọ gị maka echi. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụ na o nwere ife nkụzi tata ị na-aghọta ha, ma ọ na ị nwere ajụ ị ga-ajụ gbasara ihe nkụzi tata, ma ihe ndị nna-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka gbalụ gị afa miri emi, biko dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka emesianụ.